Oriri dị nsọ eluigwe n'ụwa na-emekọrịta biọma Chukwu na mmadụ abụrụ otu ndị nọ n'ụwa na-emekọrịta n'ime mmụọ ọla ebube ọla ịhụnanya ụmụ mmadụ dere ṅụ Chukwu kokokomti kpokpokponti ha na ụmụ Chineke Jesus. I tried, right? Yeah. I know. Otito na bụ ka ijiri bịa kpokpokponti ekele niile otito niile Chief, I don't make it now. Gaba mo gane ekele awu rakandira ala ga ya log ne ga ni ekele mpo ele yi bi ga wure ekele eji asama e chief ayi na ekele ga me ge ma ma Mo na ga for gon today. I na we shiri father huru are you a newly wedded couple kedi yam na ekele go for hey abi ma like udi ekele gi tata ha no ko tete ni eji aka na wo tete na gi tete gi gafe don't contaminate me na nwa ha gara money mass no kotum na to oriri ana emem ya ni kam ga bi ijoka kujo my confessional discharge Amen when you. I don't like here. Oh, you can take the cancer. I can have more time. That reminds me. Ugwa toilet, ugwa shinya ndị ga mission ndị soccer way ekere nga ndị ibe ga akwụcha na sọsọ gwa ji ụgwọ abịala m n'ụlọ gị kwa aka enwedo ihe eleshi ga akwụ ụgwọ Osimele him ne kwa mike na ata na polo n'anya ele ki na oke ma I am not something tried. ihe wa ya ba so ga egwukpo ga ele si na akwụ ụgwọ gụ ụmụkọ bi beg ndị onye ke bi na nke akwụọla onye gị na ya nwere flat akwụọla mmatụ zọba akwụọla ma molu abụọ ya akwụọ mmatụ na-edu mma nwa aba ha niile onye ọbụla even ndị nwanyị na-ere akamụ dị na ebe the least person akwụọla It's like you've not gotten my alert. I have go more when I transfer them na compound account. Compound account onye Ebe ka m compound account ke na account kwam what would me work at me careful compound transfer. What can kusi tax na asheri ele go asheri ele go no asan kwam ide ahụ mulo ga be kwa kozo Kenya m na azulo na asaga kwa would you them no ga na asi wo college umulo yo wala leborum na asaga good different sound Ijukwanum sand o. Sand ndege ko na go here go yo lelo nwaanyị masị Already ma maybe na m na chi dozi na onye wa na sand a. Radio go mebiri generator go ga enwuru ọkụ very soon. Chief awota mi na. Inwe sike ịghọta ya kama gị ghọta ya ngecha ndị ga-aghọta ya wesi a ga-ekode ga aja ọcha akwa ịhụrụ go otem si ele ga ọnwụ ga-eruele akwa ịhụrụ ihe ị na-ekwu gị chịrị pụọ gị chịrị bata gị na-achị ka ị na-achị look at beautiful girls like ụnụ enwere nga nwa agbọbịa ga-etoro ya gafe imetụ ụsọ enwere nga nwa agbọbịa there is the age a woman will get to she will be overdue for twosome but as big as the both of you are ejido no n'aka ka ụmụazị kindergarten ụmụazị agaji ikpoje na primary school achido gị aka chief good morning give me horn kele m good morning ma onye ke eriele good n'ọgụ n'ime gị were je chap good nye m egbe eluigwe gbagbukwa na boss shapeless thing kpari onwe go It's okay, Joe. Oh, time about the gafe too. Oh, one time mmadụ ga-elu na mind his business. Maybe why even standing here and agwa you can't beat him. Baby, tata baby. Baby ụmụ ajado. Respect to one. Ki na achọ dị respect le page ko mama. O ga kaga mana dị chiri nwayo. Shiri here different for here different for. Maybe let's just go. Let that boy be mama. Open tea area. Open tea area le kwa eh. Le kwa ngi ga na anwụ ke ukwu ake gbara isi white. Ka ga na ebute osugu. Ị na-eme ndị ọzọ na ala free. But this very one, this is your last bus stop. Keep on mingling. You put a township. December hotel last year, everybody traveled home. There is no money. When would there be money? When would there be money when you do offering? You must be getting your offering. In a way, I guess I'm a trahapper. You know your offering. Atijia na lily. Offering go na lily every day. Nishi toilet go. Kaguma car flush. Kaguma minimum ball of room. I'm a man side go control balloon and I'm what kind of one decoration.
Ele ihe balloon white no na soccer wear local iseme. Mboli umu azi ga amukpola ulo. Umu na ebe azi na ebe na soccer wear go umu azi na ebe. Oh, Collins is my daddy. Collins is my daddy. Ko ihe niile umu go no chana waterproof ebe jege ni me soccer wear. Gi so wo ma ri. Don't worry, keep on. We ga choose Collins is my daddy physically. Mba ya dey like too late. When I talk, they say you talk too much. I don't talk enough, finally. It's a canal. Go, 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 go.